Achọrọ m ịkọwara gị how stupid and daft ụmụnne m na gị a na-ebugharị egbe n'ala Igbo dị n'ife na-eme n'ala Igbo today. I want to explain something to you here, especially this guy a na-akpọ Gentle Ifeanyi Okorienta. Do you understand me? Threatening the community last time. Second one bụ nke unu na-akpọ Angel something, Angel Makeup or Angel Michael, I don't know. Can kọwara unu how daft this our people they are reasoning it. Now, unu ga-apụta na village ma na community deal onwe ha peaceful, going about their own daily life activities. Ambushuo ndị Nigerian military ya ndị army maọbụ ndị police. Do you understand me? Unknowingly to onye bụ ndị army, unu nwere ike on exchange of na na-agba egbe, onye army nwere ike daa. Do you get my point now? Na ndị army afọ echiga azụ, ịghọta na ife a na-agwa gị. And gị nwa bụ Angel Makeup gị so because I see your video ebe ị na-ekiri m na ịkwa afa woto this that and the Gentle, then unu gbachazie ndị abụ egbe a atakichazie ndị amị afọ, unu anarie instead of unu wee kwuruzie. Because you and I know ka Nigerian countries wee dị and ka amị anyị si eme operate, because fa ga-abịarịrị revenge ọ mmadụ ka unu gburu ọbụla atụrụ. Do you get my point now? Now unu commit go this havoc, then ewu na ọkụkọ ma all the villagers onye ọbụla agbaba ọsọ, because no ọsọ osisi nụrụ na a ga-egbu ya wee kwụrụ, mana mmadụ nụkwa aha ya egbu onye ọ na-achọ mechara nta ya. Ebe ife the community ife a mere onye ọbụla akwaleba, because they know that an army will come back for retaliation or to revenge onye nke unu gbagburu. Na unu nwa cause this havoc na this village ma na this community alachapụ n'ọsọ narie, mana ị na-eme video na-ekiri m na ịwụdachi ndụ na-atọ gị ụtọ. Ị nọrọ ọzi ka ịkwatụrụ onye amị nọrọzi actually because they will come back. Ikenye na ịkara ịnọrọ gị nwa bụ Angel Michael etu anwa unu ịkwatụrụ onye amị at least ma unu niile because ịha ngịrị ndụ n'anyanwụ. Do you understand me? Unu ka ịkwụrụ cherezie dị ndị amị at least kwuru na fa nwakene nyanwụ mọzụ ka amara onye ga-emeli ibefa. Then unu rụchaa na unu analie lapụzie ndị village afọ fadị helpless because ndị amị bata ebe afọ akwatụrụ onye otu fadị no send you and onwere any court ga-persecute fa na Nigeria. Unu for report bịa the other time they deny it. Kpata fede na their own report new ihe a mere na fa nọ na self defense, then mbọ wee tụba ndị mmadụ and onwere ife unu ihe ga-emene. Ị nọrọ na village gị na-akpọ Putin nwoke lọshi ya amalọ na ị na-eme exist, na-akpọ ndị Israel amalọ na ị na-eme exist, na-akpọ Trump amalọ na ị na-eme exist, amadị sef na ị na-eku ume. Unu wee jide anyị Igbo wee na-terrorize anyị Igbo wee jide anyị Igbo na-achọ ịtọ on your side that. Let me tell you my brother, my sister, if anybody, any group of people na-abata village unu today na-asị gị na o nwere onye fa na-achụ n'ime ọfịa, unu ekwekwana ka ndị afọ nwa anwa nọrọ, because once fa nọrọ na ka fa si eme operate, fa ga-atara ebe kapụchagodo village unu bịazie mountụọ unu nọ mgbaama, especially ma ndị ọkada. Do you understand me? Unu na fa ga na-elive in harmony. Iche na fan of unu nwa, mana fan of unu onwe ife ji maka ya wee bịa. Ife bịa like ife a na-eme n'ụmụ nze, oge fa beta n'ụmụ nze fa amalọ dat ndị ụmụ nze amalọ na-etu a ka ọ ga-adị. Do you understand me? Etu akwa ka ọ dị na some villages and some communities in Imo State today. I'm just explaining to you, got how daft and how stupid these our people na-ekere m looking na fan defend our land. Iwe bozia na ụmụnne gị
ka iji achụ aja. Ngwa let me ask you, ife unu na-eme ịpụtaluo unu bịaluo ya ambush ndị amị unu agbafele ndị amị pụtazie ebe ahụ ejide the whole village akwagwuo, ọ dị ka unu mee ife anụnwa for 1 year 2 years 3 years, ọ dị ka onwe village ka ya afọ n'Imo steeti. Ama m ife ịgbatala dị some Anambra steeti today ejiri enwekebe this kind of issue. Do you know the reason why? Ndị anọgasị na Anambra enunugo that na o nwere ebe na anọkatara ebe fa na ihe na anọkata wụ na onwe ike ọ bụrụ n'ụzọ kafa na ndị amị meet. Do you understand? Mana unu ga-agbapụta na village na community dị peaceful cause to have work narie. Isi m na ị nwere uche. Echekwa na ndị Igbo asị na onye ọkụ na-agbabụ ya da jụrụ oke. Ifuru ihe ahụ unu na-eme, the end is fast approaching. Go and write ife ahụ gwara down. Like mma na-agba gị ebe a. Ifu perfume ahụ na-agba, ọ bụrụ na unu na-echenjiri ya, anyị Igbo ga-elu unu niile one after the other. Because ọ bụrụ ihe kwu ka a na-eme. Ọ bụrụ na unu echenjiri perfume ahụ nwa na-alụ a lot of ndị Igbo afọ, anyị Igbo ga-eri unu niile one after the other. I need the peace na anyị Igbo. Like ya bịa na-akọ ọnụ, m ga-apụta na-agwa gị eziokwu. Like ya bịa with your threat, that is your business. If iji ekowu na-abụ because of na ibu egbe, anapụghị egbe ahụ ka ya akụta ọnụ gị. Ya akụta ọnụ gị with aka. Do you understand me? Ịpụtaruo na community gị, na village gị nwa, ịkọsụ have work hapụzie elefa ndị amị. Ndị amị pụta ebe ahụ eji because of onye nke fa gburu, raid be everywhere. Ma ịba ma ụlọ mmadụ ọkụ, ma ndị agha agbagbu innocent citizens agha na-agbagbu. Ihe mmecha anyị pụta na vidiyo na-akpọ Russia bịakwa, na-akpọ international community bịakwa. Who are you? Ichere na ndị ị na especially international community, ichere na fada afọ have ọkụ ị na community, ichere na fada afọ this terrorism ị na-eme, igbu mmadụ bere isi, ichere na fada afọ. Do you think they are fools?